ekekere ụwa anyị na-ekele gị n'ụbọchị nke taa bụ afọ na-ekele gị maka na ị mere anyị ehiri tete n'udo na-adịghị nsogbu ọbụla ọtụtụ hiri ihe ete gị ọtụtụ nke a ma nke ọzọ eme mana ị mere anyị amara mere anyị ebere anyị wee bụrụ ndị dị nrala ndị ndị ụtụtụ dịkwara gị ee anyị amatala kpetewela Chineke dị n'omenala la Chineke abụghị ọbịa ilala Igbo maka ma ọ na-emere onye Izrel ihere kpọtụ nna ya Abraham Isaac la Jacob ọ ga-emere m ihere mụ awa onye kpọtụ nna m ụlọ ka meje dogbo nna eze mkpe donwu na-arụ nzebe dopokowe deriri jiwe dọchọ obodo ọchụlọwe ọ bụ opepu kwesị onye amụrụ ya mụta ibe ọ bụ oteriri ọla ịbụcha mụ na-ekele unu ala m ije ba m ije ọkwa Chukwu mkpahikwu nwaanyị afabarala iche ala agbara ukwu agbara nta uju ọfọ kelere unu mere anyị ebere o tela ka o ji dị njọ ka ọ dị mma anyị na-arụ ụbọchị ka nrọma ndị Igbo lapụta ihe ka nke ọjọọ soro rọla ọkpasị na aja aka anyị adịghị isi kote evulevu gị gba onye si ndụ ndị Igbo na-eke ndị ha na-eke onye si anyị ndụ anyị na orie ndị ha na onye si ndụ anyị na-afọ ndị ha na-afọ onye si ndụ anyị na nkwọ ndị ha na nkwọ afọ na-akwakwa ụbọchị bụ ka nrọma anyị na-apụta ihe ka nke ọjọọ soro rọla mgbe ọ bụla na-apụkwa ụbọchị chọọ ihe anyị ga-eri nke ga-eri anyị ga-anya anya unu bịaba atọ ọjụọ ala miji ala abam bịaba atara m ọjị ala Igbo lozozo na obi onye akpọrọ ya akpa ibe ka ihe wee dị mma n'ala Igbo meere anyị amara Chukwu okike abịa ma mee ka ndị Igbo ghọtawa ma laghachi otu isi ike ha iji fee gị ka nka tupu ya ama anyị n'aka ka anyị ghọta ma kwete na otu anyị dị ndị nna anyị efe otu ịdị anyị nwa na-efe otu ị ga-adị anyị nwere ụmụ anyị abịa na na-agbanwe agbanwe na otu anyị dị na mba otu ịdị ugbu a ka ihe wee mara Igbo mma ka ụzọ anyị ọbụla bụrụ ihe ka ihe ọbụla anyị tiri aka bụrụ sọ mma ka ụwa site n'aka anyị hụ ihe ugbu a na mgbe niile ebighị ebi ise Igbo mma mmanụ uwo